It's Abama on the beat. Asino jalko, ekro yando, asino jalko, ekro bendo, boyo, asino mano jalko, asino mano, no bige free belly, ekro yando, anyway, abala gala, oye jisha koyewe, ano sigada, hey, baba.
Before you
potato. Wake up, Haba! Rodo food is open, Santa Tuni. Wake up, Haba! Money, the bar. Where you love us, yes, no, everybody has a good trip. We're going to work up at the way that everywhere. Anybody can do it. I see no yellow walk. I see no yellow walk. Hey, anybody show me a jump and pass. I see no yellow walk. We're going to sell him, but that's the next day. Oh, Julia, if you're your I see no yellow walk. I see no yellow walk. Money, how about so you know you have to see it. What's not dog? I see my yellow dog. A proven dog. A proven dog. Ha!
Melody
director Siloto Nigeria Limited na Lagos go na tiye haba
agwa ijelugbo asị na ịkpọ ya ọgwụ ego na-eze bụ chifu sa matu sekwe akụ ego egwu na mma gwụrụ ebe na mfe na tụrụ egwu onye ego na mma gwụrụ ga-yiri agadi egwu na mma agwa ijelugbo eso gị ndị ọgwụ ndị mara ọdụ eriga nne onye ego na mma ego na-eze bụ otu ike eze otutu ụlọ ndị ihe otu ukwu na-eburu mmiri ezigbo ya obodo agama na-eburu mmiri ebe ndị landlọdụ na chili mara bishọpin ibe ichi onye buru mmiri na Lagos ka ị na-achụ ego ijerugbo ọgwụ ejesi na bubu nwoke mara ibu ya banyere m onye buru mmiri akwa ijerugbo ọgwụ asị na ijerugbo ọgwụ ebe ndị iwe ụlọ masịrị onye ọgwụ ga-ekene odogwu oji ifufe oji oke chukwu atiri ihe onye masobi itegide yiri m oge osiri ọkụ ụlọ ajiri olimi ike n'ụzọ oji oke chukwu alaba ka ọ na-agụcha akwa o jerugbo ọgwụ ego ya onye ọgwụ ego ya ndị ọgwụ ebe ego eze obodo nne m ego eze bụ nke n'igwe eze na-esi n'igwe egbe ozuke gbapụye egbe afọ gagana egbe bụ na-efu mgbe onye ụlọ igwe bịagiri asị n'ije gwa ọgwụ egbe mmadụ ike ibe ya gwa aka na onye ụlọ asị na ịbụ onye ọgwụ asị na iburu mmadụ egbe oge gbasa ọgwụ gbọwa bịa ebe n'oluja na-etiri ọmọwụ onye bụrụ ịgba mma egede mmanwụ onye ebe obodo ọ ga-anaghị eborugbo arụgbuna ị na-arụ ka mmanwụ na-agba ego na-eze emume chifu ọgụrụ nweke onye egwu n'oge egwu na-eso oge aka ji ofo nke na-abụ aka ji obodo yiri m ozo kweke odokwu na ijerugbo ọgwụ ọgụgụ nweke gịda yiri m aka na-alụ ụlọ dị mfe ọ na-eme efuwe ya n'ihi ezigbo ya obodo akwa ijerugbo ọgwụ asị na ijerugbo ọgwụ ọgụgụ nweke bụ mmanwụ na-ebe alụ ego eze emume chifu chukwunyekwu mega liwe afọ ibe yiri mayo na-egote andolu banyine ofu nwa bụ jide ebube gịbe yiri egwu egwu jide ebube na South America gịbe yiri m ọjị akwa ijerugbo ọgwụ ihe niile chọọ limited gịbe yiri ezigbo onye obodo nne oze ezemụ na-eke ọ natara dịka mma gwa onye bụ ihe ọ natara dịka mma enwere ifu Michael wefọ nna beghị onu gịbe yiri ezigbo obodo ịba na mmanwụ si n'ijelugbo ọgwụ ajọ ya onye ọgwụ ọba iti Michael chukwu jegbu onye bekene
Hey, boy,
bonne malo bagota na mona gbande ba wa yo jejuwe wa jane ti o ko agede bi na palo aba alo iba anuso ndoko Iba
asịghị ijere ọgwụ asịghị ijere ọgwụ ego dị ndị ọgwụ elu mgbe ewere mmete ka nna ajụdị onye jiri ego wekwara ajụ onye bụ na ajụ ego bụ mgbe ego oyibo na-azụ kedu ife ga-eme ego bụ ndị ọgwụ ego bụ ndị ọgwụ ọ dị mkpata ike ka ibi ya sị na ọ jere ọgwụ asị na o kwuru mmadụ owe ndị ọgwụ ewe